mejọrọ far back ka na-eburu m iwe n'obi. I want to use this media here about ọnwa ọfụ and here my ọnwa mmiri mgbe a mụrụ m July ka onye ahụ hụsie onye na-eburu m iwe n'obi ma ị bụ onye ụka ma ị bụ onye omenala onye ahụ megide hụsie mana nke bụ eziokwu na anyị kara ekwu eziokwu na m na-ayọ mgbaghara sị onye m mejọrọ mgbaghara m does not mean na ma na-akụ hama dịbara gboo because office m ya emepe anytime from now and here bụ ancestral office nnukwu mpa anyị ka m mepere n'ụdị digital a na-akpọ daily hammer means ebe a na-ekwu eziokwu eji m ọfọ wee na-emepe that podcast ịbata ihe afọ efere ọjị fụ nzu ihe niile eji eme Igbo ụgwọ ọfọ na atụrụ ka abụọ. So I want to respect that office. Ị bụrụ onye ụka biko ịma na ime ihe ọjọọ na a ga-ebupụta gị na onye enweghị iwe atara ya la mee mụnwa mee unu dị free drag m. I'm just a vessel. I'm not abụrọ m Chineke. Onye omenala mekwa nke mana ome nke ọjọọ na adụ ya ọdụ na ọma anụ anyị dịkwa ready ịkụ onye ahụ hama ba iji ọfọ wee kụọ hama n'isi. So biko okwu na-ewe n'iwe ma ndị mejọrọ n'omenala ma ndị mejọrọ n'okwu ya general apology onye ọsọkwa anya bụrụ ma ndị kpọrọ m onye iru abụọ ma ndị kpọrọ m onye anyway bele face onye ọbụla nwere afọ na afọ gị ya efesi ndị ebe ị laikiri like eze Fero nwere ụdị afọ nwere in the morning oje ọfọ afọ efesi ọgọ ọfọ nweta ihe ya na nwunye ya eri. So onye sị na mgbe anyway bele face is an English word. If you think that no they ewe m iwe now I chọrọ ịjụ eze Fero ajụjụ ọ bụ na okwu ihe ọ chọrọ ikwu then mụ ekwu nke m ekwu because gịnị ihe eji wee mee invite ya bịa na my live broadcast bụ na ọnụ ka eji wee kee ụwa and ọnụ ka eji emebi ụwa. Yes, abịara m ihe ka m defend ya eze Fero or whatever, nobody threaten me mana achọrọ m ịjụ ya a very vital question and o nwere vidio eze Fero mere o mere vidio ọ dịkwa nwanne nya right ada nya ka nwanne nya ana m Enugu that time o made that video ofu mee vidio o riri akwa arịrịa watching video ọ sịrị gọvanọ Peter Mba na nna ebe gị invite na be m na onwe ihe dị anya enwetara ebe m sekpọrọ okwu a dị deep eze Fero biko achọrọ m ịjụ ajụjụ ihe anyị nidere bụ eziokwu ịwọchi ya ndị blọga nọ na live video ha na-download this live video. So achọrọ m ka ị gwa ụwa nke bụ eziokwu eme onye a na-akpọ eze million. Okay, ekene m Igbo bụ Igbo, kene ndị niile nọ na this live video and ndị ka ya afụkwa this live video. Mụnwa bụ Chief Dr. Eze Fero one of Eziagụ, ebe m nwere isi ọnọdụ bụ n'Enugu steeti na Eziagụ. Ajụjụ jụrụ m dịka ihe gbasara Ezeanụ wee mụnwa ama mkpọzi ya na Ezeanụ ka ọ bụ because na Ezeanụ adịghị eme alụ. Onye ọbụla na-eme alụ ndị Igbo ama mkpọ ya Ezeanụ maka na Ezeanụ onye ọbụla na-eme ihe ana na-atụ. Yes. Network go dey go dey make mistake. So that's our one Jim in 2023. Okay. Ka the young man bịa na buy. So the young man Oboye Enugu State. Yes, Enugu State. Oh yes, Eziagụ. Okay. Ụmụ mbanda agụ na Eziagụ. Gị nwa bụ onye ụmụ mba agụkwa? No, mụ abụ onye obere agụ ma na Eziagụ. Okay. Ọ bụgodị na isi na buy kịta na baa ọkada na-aje ụmụ mba ndị agụ, ọkada ya anachaghị 10,000. Ọkada ya anachaghị because ha na ebe dị close. Ọ ha na ebe wee ban. Ha dị so na Anambra State. Ha dị so na Anambra State. Okay. Yeah. So the Ezeanụ onye nke agboro Ezeanụ mana mụ na onwe m sị na ọ bụrụ Ezeanụ ka ọ bụ. So the young man bịara awamuji m based on na gịnị na-eme awamuji na m ga-eme people invite and m ga-anọkwa na social media wee mee people invite kwasị ndị mmadụ bịaba
na-eme Wamjina ndị mmadụ na-esisi Anambra steeti siche many places, many countries, many states na-abịa. So the day the young man bịa asị m na o nwere igwe chọta mụ na be m. So onye na-agwa m nsị ya igwe kwasị ya na nwekwa igwe mma m mere invite wee sị ka m bịa ka m pụta ka m fụ onye ahụ. So mgbe m pụta mbịa fụ ya na onwe ya kwadosiri ka igwe wutu unyi ya na ya sokwa. So mbịa kenesie fa yekwu ya oche eyi ya mmanya mekwa ya entertain ka esi eme ndị ọzọ. Ndị mmadụ juru na nke m ha nọsịa naba. So ka ha naba since that day up to today mụ na gị na-abụ nọ na afọnụbeghị m ya again. And mụ na ya na-abịa emeghe exchange of contact. Ibi na onye gwakwa mụ abụ eze fero na anụ dịka mmadụ ahụ na-eme exist n'ezi agụba anyị. Amara m na ọ na-eme ezi na ụdịrị mmadụ ya nọdị n'ezi agụ anyị sị I don't know. Because mụ na ya ada akụta ibi na ebe anyị na-eje azụcha dịka ụmụ ihe materials anyị ji alụ ọrụ dịka ewu na ọkụkọ na ihe ndị ọzọ. Adị m afụ ya mụ na ya na-abịa ezute mgbe n'ụzọ ebe nwa ndị. And emekwara m ihe gbasara Wamjina 2024. Ọkwa nna pepụrụ wee ike ije na my video search ya my video ọfụma. Anyị ewetakwa mgbe m mere Wamjina 2024. That young man abịarakwa na nke m. Emepere m hotel na December 28. Ndị mmadụ ga-ajekwa na video m ebe ahụ search kwa all my video. That man abịaghịkwa na nke m. Understand? So this wee nwari ya bụ na ọ bịara m mmemme na be m. Bịacha dị mmemme otu ahụ o si wee na mmemme ahụ mụ na ya na-abịa were any contact again and afọ ma ya again n'ụwa again. Okay, nke a bụ otu. According to the video mgbe ọ na-abata ọ sịrị mgbe ọ na-abata ọ sị ndekwa na my very good friend na my very good friend. Ị nwere ike ịkọwara the reason why you ekwuo na my very good friend. Okay. The reason ihe mụ na onwe m ga-aghọtakwa then ihe m feel like bụ na ịnekwa ya na ịfụ na that time na 2023 a onye aka na-build that page ahụ ọ ji page ọ ji eme ihe omenala ya. Understand? Ọ ka na-build ya ọfụ. So somebody na-asụ mụnwa kịta na-amago n'ilu akwụkwọ amana nwere ike ịbịa some dibias na-abịakwa na be m chọ ka mụ na ha mee video. Understand? Onye mụnwa feel there. Okay, ọ dịgo ọchịchị na-abụ njụrụ gị nke mbụ n'Igbo nye na-abụ at the same village the same mba. Ajụjụ nke abụọ ị matara ya the same no. Nke ịtọ mgbe ọ bịa kpọọ gị jụọ gị sị gị this is my very good friend jụwa wee sị mba na ịmara ya. Okay, nke ịnọ kịta bụ ịnọ na klọb ha. Okay. Ihe gbasara klọb mụ na onwe m dị na mbụ na-ekwu okwu ihe gbasara klọb. Enwere klọb nọ n'ime ya Enugu steeti niile as a whole mana Anambra ma whatever ebe ọbụla dibịa na-eme ihe klọb or whatever. Ihe nwere ike ije bụ meeting ndị dibịa. Understand? Yes. Which is ndị dibịa na-enwe meeting ebe anyị nata certificate anyị ji eme dibịa ndị dibịa na-enwe meeting. Understand? Onwe ihe ọzọ. Okay. Ọ bụrụ na ya bụ eze anị ihe ji akpọ eze anị m na ihe mmadụ ji mara ya isi million. Ọ bụrụ na tomorrow na-emebe interrogation nke ndị ibe na-akpọ interrogation ịgba ajụjụ ọnụ o mechaa kpọọ gị afa na ọ mụ onye ịbụ nke nọmba gị kedu ihe ịchọ ka eme? Okay, now ịma na ịkpọ network gị. Na government were right. Na government were right. Understand? Yes. I can hear you. Network gị ebe kwando. Maybe no network. In an different now. Okay, anụwago m na. Na government were right in investigation, huh? Understand? And then I'm more the lady is submit all my phone. A check your phone, mark and we call any connection with Yawa since 2023. Obviously, no we go come near boss where any call at all. Okay. Ka ajụjụ nke nọ. Ajụjụ nke ise o nwere video ha na-egosi na na arụ ụmụ youth mgbada na arụ ụmụ youth ọrụ mgbada ọrụ ndị
mgbada ịma ya bụ mgbada na ihe gbasara ọrụ dibịa na-alụ ndị na-alụrụ ọrụ bụ ndị nwere ihe ha na-alụ understand ana m enye ndị mmadụ mgbọrọgwụ mmadụ bịa be m na-asị na ihe na-esiri ya ike first of all na anyị agbalụ onye ahụ afa understand ka m mara ihe bụ the problem ọ bụrụ nke m nya alụrụ ya ọrụ nke ahụ dị iche anyị ma dị na anyị na mmadụ alụ ọrụ na m abụla native doctor I'm a native doctor emego m dibịa na 20 something years I'm a native doctor and then when bụ onye kọrọ aja akụkọ n'isi m si na gị mere nke a ma na m mere nke ọzọ ịghọtago so man mana erurugoro ụmụ yutu ọrụ mgbada ya ike mgbada adị m alụ ọrụ mgbada ịghọta ihe m na-alụ ọrụ bụ onye nwere ihe ọ na-alụ n'iwe biznes m ga-emelụ gị ọgwụ ọkwa na biznes ada aga m ga-emelụ mmadụ ọgwụ ịfụnanya understand ma ọ bụrụ nke isi na a na-alụ mana enwere ite enwegasịrị ite ndị ekegasịrị isi ebini isi atụ isi mbi ya ịmaga isi ebini na ya ji wee kegasịa ite ndị a ka ihe ọ na-arụ ite nọ na be m mma ha akpụ ya oke ite ihe na-emere mmadụ bụ anwele understand anwele ka m na-emere mmadụ onye ihe ya na-ada aga anyị nwere ike imeli ya something ihe ọ na-eme agaba understand mana awele eji ite arụ awele yes awele do n'udo na edo na a na-alụ awele na agụbe a na-alụ awele na ite a na-alụ awele na many calabash a na-alụ awele na many ways sha na depend ka onye sa alụ nke ya a na-alụkwa awele by powder okay o nwere video na-aga na TikTok video a bụ post the video a enwere ike iwe ejibe video a bụ obe ejichasi ite kecha isi atụ ticha n'ime ite a were gasịa pikchọ tisie so maka ndị na-arụ ọrụ na ọrụ dị aga ụdị ọrụ dị ya ndị na-arụ ọrụ karị na mmadụ na-eme biznes ama alụrụ ya ọrụ na mmadụ na-alụ ọrụ aka mma alụrụ ya ọrụ understand ọ bụghị onye bụ na a na-agwọ ọgwụ na mgbada ka a na-achọ na mgbada ka a na-ekele mmadụ ma something like that ị na-ekwu na atụda na ikeribere mmadụ mgbada ya ị na-ekwu na atụda na erubeghị mmadụ ọrụ mgbada before adịmalụ ụdịka ọrụ ahụ ihe na-emele mmadụ bụ anwere ndị wee biznes ihe ha na-eme ndị wee shop ndị welu ebe ha na-arụ like that okay na-arụ ndị n'obodo oyibo ọrụ mana afụ ha anya ndị na-enweghị ike ịbatawu Naijiria arụ ọrụ ha online ana m alụ ọrụ online adị m agba afọ online ọ bụ na onye n'obodo oyibo chọ ka mmeli ya n'echi n'ọbụla ka ọ gwee ihe mụ na ya na-eme ọ ga-esend somebody ga-abịa na nke anyị ijugode all my people m na-alụrụ ọrụ adị m alụrụ mmadụ ọrụ online adị m agba afọ online onye ahụ ga-esend really somebody before ma alụ ọrụ mmadụ ọrụ go on, I'm listening. So onye ahụ ga-esend this candidate onye ga-anọ na nke m before ma alụ ọrụ ya ọrụ and ọ bụ na ije na some of my video there ana m ekwu okwu na-agwakwa ndị mmadụ na-agwakwa people na-asị ha unu esendizi na ego tobe dibịa si dibịa na ya lụbara unu ọrụ number one ị na-ene anya na my video nna alụgodiri mmadụ ọrụ na m ga-ebupụta paasị anụmanụ dị iche iche ndị alụrụ mmadụ ọrụ mma ajụ gị Igbo onye ebe isi m na Igbo onye Anambra ọ na Igbo onye ebe a ihe m ga-ajụ gị bụ ọwara anụ ndị bụ unu na-asọ nsọ understand ọ bụ na ije na vidio ma ị ga na-egechi ya maka na ewe ndị na-asọ ewe ndị na-asọ eke ewe ndị na-asọ menitin ndị na-asọ mbe mma ajụ gị ọwara anụ ndị bụ unu na-asọ nsọ particularly anụmanụ ndị bụ unu na-asọ nsọ understand isi m nekwa anụ unu na-asọ nsọ anyị ayọrọ ejiri emere gị ọgwụ or something like that ijirigo ihe dịka nkịta ma ọ bụ agwọ wee rụọrọ mmadụ ọrụ awele ma ọ bụ usu ijirigo ihe dịka usu ma ọ bụ nkịta ma ọ bụ agwọ wee rụọrọ mmadụ ọrụ awele mba adị m eji nkịta alụrụ mmadụ ọrụ adị m eji bụ usu alụ ọrụ and ana m ekwu ekwenye ha na-agwakwa all people si ha na ihe ọbụla gbasara nkịta adịrọ mma iji wee gwọrọ mmadụ ọgwụ
Understand? Yeah. Na ndị gboo mere ka anyị mata that na ihe ọbụla na-eri nkịta nwere ike iri mmadụ. Understand? Yes. Ana m eji nkịta agwọrọ mmadụ ọgwụ. And ọ dị na page ma ana m ekwu ya every day. Ọ nọ na ije na page m ebe ahụ ị ga-afụcha ebe m na-ekwu dị okwu. Like now, it's an Enugu Dibia to something years, right? Yeah. Okay. Okay. But how long have you been on the internet? Abata m internet na 2022. 2022. Okay. Okay. Let's count it now. If you videos your original, yes, or the Dibia. On yes, digital Dibia, but 2022. Or based on online, ba? Digital online with an ego online today with ego now. When I analog, you remember the number. Mba alugo mu na alumu na 5 years ago. Alumu na 2008. Alugo mu na ana m agba moto 9 class na 2008. Mana hotel. Mgbe na arube digital irube hotel that time now. Na aba na social media. No, alube mo hotel that time. I can just say ya bruzie na time iji bido zorobazie the men online dibia bruzie 2020. So mgbe batara online bụ mgbe na dibia sara ọkụ. Wee sa dibia dubokwa mana ịmago na mgbe anyị na-emebu dibia na dibia adịrọ ka be now. Understand? N'ezi agụ niile asị. Understand? Yeah. That time ndị mmadụ atụcha dibia egwu sef. Anyị bịagoro ebe anyị ga-azụta ọkụkọ n'ime ahịa ndị mmadụ ga na-asụcha gị nsọ that time. Mana ịmago na oge ikpeazụ a most siri ndị na-emeche dibia na bụcha ndị nna agbachala afa na olden days bịa bụchazi dibia now. Okay. Now, approximately like how many take you go mmadụ as a whole? Ọ bụ na asị na you go dey for example there. Eight. Na totally they rụrụ totally na-arụ ndị mmadụ. Ọ dị ihe dị ka one ịrụọra mmadụ ite ọ na-ebu ya anabe ka ọ na-edebe ebe gị. What are you doing? Hello? Hey. Hello? Hello? Can you hear me? Hello? Yes. Hello? Iranian Nebu. Hello? Iranian Nebu. Armani Nekuna. Armani Nekuna. Asrem Yeah. Erora mmadụ ite ọ na-ebu ya anabe ka ọ na-edebe ebe gị. Well, ọ ya ka nna agwa gị sị gị na mmadụ agwọrọ mmadụ ọgwụ si ya na itebe ihe a na nna agwọrọ ya ite. Understand? Ọgwụ nna agwọrọ mmadụ bụ awele and ngwọcha some of awele o nwere ike dị na be m. Onye ahụ like kwa decide kwa na ọ nwere ebe ọ ga-edobe ya ọ bụrụ ya nababa ya. Mana indication all indication gosiri na onye ọbụla nwechara ite ọ ga-awele mana awele nke etiri n'ite ọ webeghị onye bu ya na be. Iso webeghị onye bu ya na be ya. That is etu ihe so gbatakwuru be gị dị. I don't think na o nwego onye gwọrọ ite onye ịrụrụ ite jese awele ahụ etiri ite ebecha wute mmiri ahụ na ọbara dị na ime ihe a esi onye ngwa ya bụrụzie na be. Mba ihe dị n'ọgwụ naanị bụ na enwere onye ị ga-emesịrị ọgwụ naanị ọ bụrụ enwere ebe ọgwụ ga-adị na biya ọ bụla ọgwụ ga-anaba na biya. Mana ihe ji sị gị na is all indication that na ndị na-erụrụ ite nwe ha ebu na be because o nwere Christmas last year last 2 years that na ị na-asị all your fans ndị na-agbata Christmas na ihe abụ ite igburu anụ that day wee na-efesa na ite niile dị ebe a sị na ị na-eji renew dia ite all your fans. So does it mean na onye busi ite na ya dị ihe je na be jegbugara ọbara sị adị ime because isi na-emere ha sadaka free n'igburu ọbara na-emere ha sadaka iji ana m abịa iji efere kuru dị mmiri ọbara wee fee dị wa ya etu esi efe mmiri nsọ n'ụlọ ụka fee ka ịfụ na dị mmiri ọbara ha metụrụ ọ dị polite dị ebe ahụ. So ndị nke ahụ metụrụ na ọsọ ndị a bụ your follower what of ndị isi na ha na-ebu agha na ya na ndị a eso na follower. No, gebe m ntị na
ihe dị n'ọgwụ na-arụ bụ na-emesiala mmadụ ọgwụ. Understand? Ọ bụrụ onye nwere ebe ọ ga-edobe ọgwụ ya na biya, ọ were ọgwụ ya naba. Understand? Onwe onye nwere ebe ọ ga-edosa ọgwụ ya na biya, ọ nwere ọgwụ ya naba. Ọ bụzi na onye ahụ enweghị ebe ọ ga-edobe ọgwụ ya na biya, ọ nwere ike isi dibịa na ọgwụ a ga-adị ebe a, ya na dị nọkwa ya na dibịa lekwa ọgwụ ya. Nke ahụ dị iche. Onye ọbụla bụola ọgwụ ya na biya kwesịrị ị na-elekwezi ọgwụ ya na-eyi egburi ya ọkụ egburi ya ebi. Ka ego esi na-elekwa ọgwụ ebe ite niile juru be gị, onye ahụ esi obodo oyibo wee bata na-elekọba ọgwụ ebe ị na-agbara ndị ọzọ Krismas, because afụrụ m David ikuru efere etu a wa so ndị abụghị ọtụrụ fans. Gebenụ m ntị na asị m na ihe m gwa gị bụ sị gị na onye ọgwụ ya dị na be dibịa. Understand? Ihe dị ọrụ ya na-arụ bụ ọnọkete ọsendụọ mmadụ, onye ahụ bịara ebe ahụ mgbe a na-emeli ya ọgwụ, onye ahụ abịakwa mosiri ihe anyị ji elekwa ọgwụ na be anyị bụ ebile, ihe anyị ji elekwa ọgwụ na be anyị bụ ọkụkọ. Understand? Ọsendụ onye ahụ bịa olekweli ya ọgwụ ya. Ọ bụzi na ọ gwazi ka anyị si emezi ihe na anyị nwekwara ike ikwu okwu bele onye ọbụla ekpele general ada place, bele onye ọbụla ekpele general ada place. So onye ọbụla bụ ọgwụ ya na biya kwesịrị ị na-elekwa ọgwụ ya na biya. Okay, now how many? Because na ọgwụ anyị adịrọ ha mfụrụ, onye ahụ nwere ya na biya, ọ ya egburi ya ọkụkọ sef sie ya na ndị be ya ata ya na ọ like ya. Like how many? Like ihe dịka how many ite erugoro mmadụ total? Adị m asị gị na mmadụ agwọrọ mmadụ ite, ihe na-agwọrọ mmadụ bụ anwele. Okay, anwele ndị si n'ite, because ite dịrị be gị na ite dịrị be gị ya si ite dịrị be gị. Mba, ị ga-eke dị Chineke. Understand? Ka ị ga-esi wee mee gịnị? Wee mee understand? Na ewe n'iwe ihe mkpụrụ bụ isere awele na ị na-eti ike gị n'ite. Ite ọ na-arụzi ibe gị. I'm trying to get something to you. On ite adịghị ibe gị, gwadị m na ite adịghị ibe gị. Simple. Jee paak ite abụ dị human being. Mba, ịghọta ihe mụnwa na-ekwu. Ite abụ mmadụ. Asị m ihe anyị na-ekwukwa okwu onye ebe a na-abụ ihe gbasara eze a. Ihe anyị na-ajụ mbụzikwa another question. Ihe na-ajụ m ihe a. Ihe anyị na-ekwu okwu ya because ọ bụ eze a na a na-ekwu maka ya. M na-agwa gị na-akọwara gị ka m si wee nwale ya. Na gọọmenti ga-anyocha m ọfụma ite bụ ọgwụ na anụ. Ite abụrụ mmadụ na anụ a na-ekwu okwu ya. Na a na-ekwu okwu ya bụ na ịma na ihe a na-ekwu okwu ya bụ na egburu mmadụ. Ababeghị mba. Ite abụbeghị mba. Ime ihe nji ekwu ya kịta bụ etu isi wee kilie onwe gị n'ite nekwa because ya bụ live video na onwe mgbe eji sị gị nọọ na egburu m n'ite abụ mmadụ na-egbu. Ịma na ọ na-aka mma na mmadụ dị proud of ihe ọ na-eme, like eze anyị sị na ọ bụrụ ọ naghị arụ dibịa na ọ bụ ọkịrịka ka ọ na-ere. Ịghọtara? Gezi ekeghị iti sị na ọ bụrụ dibịa ka ọ na-eme, na content creator ka ọ na-eme. So I'm happy na ị kwetere sị yes, because ihe eji ama mmadụ ikpebi ihe mmadụ kwuru n'ọnụ. Ọ bụ na etu akịta ịnọ na-akịta ị nwere awele ndị rụ n'ite wee pụta na public wee sị na ị naghị arụ ite, ị naghị arụ awele, people ya ebido nyobe onye ahụ enyo. No, ihe m na-alụ bụ awele. Agwadịsị gị akụwara ndị direct sị na ya na-emele mmadụ bụ awele. Anyị alụ ndị wee biznes a na-eme ka m na-emela awele. Understand? Nye ka m na-ekwu na ịghọta ihe nne anyị na the same frequency. A gosiri gị example ndị na-eme dibịa dị na-ayiri dibịa ekeghị ite na-eme awele n'ite na-egosi ite na public. Ajụ esi ya gịnị ka ị na-arụ? Ọ sị na content creator edetue na akwụkwọ content creator. Now content creator now is holding him and I just see but also on December 10, 2023 there was a time you were doing this and you call upon the people who did a role. Why? All those ones, does it include content creating? Assembly and or content creating. So if this web done boldly,
na ị na-arụ awele and awele gị debe gị na a na-arụ ewute ite because ọ dị vidio dị awele na alụrụ mmadụ jee pak adị m alụ awele na ite understand ihe m na-alụrụ mmadụ na ite bụ ọgwụ amụsụ kịta ka ị bịara ọgwụ amụsụ kịta ọgwụ amụsụ ka ị na-arụ ndị mmadụ na ite kristi ma na otu o ruru more than 300 ite ihe m na-alụrụ mmadụ bụ ọgwụ na-achụ amụsụ ọsọ understand ihe na mma emelụ mmadụ awele mana ị nwere ike etu ị na-eme omenala na-egosi omenala ike nwere ike ịkọwara ndị Igbo the meaning of amụsụ etu amụsụ si ata mmadụ ọpụta ife okay ka amụsụ si ata mmadụ na enwere onye ọ ga-abụ na ọkpata ego na ọkpasa ọdọ nga ya na onye a na-eme biznes na-enweta ego mana o nwere ihe o ji the money eme the money na ya sa ọ bụla amụsụ na-atị ya so ọrụ onye alụrụ ya naanị bụ ihe ga-eme ka dị gịnị ka ego ya kwudo so that ọ na-akpata ego ihe a na ya si ego ọ ya kwụsị number 1 ọ nwere onye ga-abịa kịta naanị ọ na-enwe promise and fail ọ bụla amụsụ na-atị ya ebe ọbụla o tinyere aka ọ ya saa ya na mmadụ gwa appointment ọ ya saa so ọrụ bịara anyị na-anụba anyị gbaa afa na ọ bụla amụsụ na-ata mmadụ ihe anyị ga-efokọs bụ ihe emere gịnị ka amụsụ kwụsị onye ọbụla were awele o ji bịa nwakwa ị na-enwe so once amụsụ kwụsị awele mmadụ ji bịa ụwa ga-ewe movement like ọrụ amụsụ a ihe dịka mmadụ chero ihe dịka ego na ga-alụ ya ọgwụ ewelo plight you get me onye oru uru enwere ike gị 10 naira rọrọ onye ata oru eche were 5 naira depending yes ọgwụ ewelo plight because sometimes anyị na-eje materials ihe anyị ga-egote na anyị ga-egote ebi anyị ga-egote oyiri nke a anyị ga-egote ọkụkọ nke a anyị ga-egote akwa ọkụ Igbo anyị ụmụ ihe anyị edepụtacha ya chekie ya ihe ọ pụtara ewere ya je ahịa je go materials a ga-eji rụọ mmadụ ọrụ mana I believe na mmadụ pụtara ụwa na-enwe up and down believe na nwoke pụtara ụwa na-enwe ups and down aghọtara m ihe ime by asị m I believe na nwoke pụtara ụwa na-enwe up and down let me ka mmadụ ga-esikọwa ka ịghọta ọfụma na mmadụ pụtara ụwa na-enwe mgbe ọ ga-abụ ọ napụta ihe adịrị ya na mma ọ napatakwa ihe aghasa na o nwegatakwa ego napatakwa onwekwa changes it depend that's why oge ji wee bụrụ onye ọbụla na-aga n'ilu na o wee ka o si wee wuwe cheki na ọjụbesi chọba ndị otu anyị ma ọ bụ chọba ndị chọọchị let me educate you on that a sị na ije nwoke n'ọnụ Igbo na ije nwoke anaghị apụ straight na ije nwoke na-abụ okwu na oke ọgbago ọgbada o nwere mgbe ọ ga-abụ ime biznes ihe aga nwee mgbe ọ ga-abụ ime biznes omegịnị ọkụchie ọnya ka ndị ụka ji eri ndị mmadụ ọrụ agbara m na amụsụ a na-ata ata kịta ọsọ ndị Igbo ka amụsụ a na-ata ị na-ajụ ka ndị Igbo ka amụsụ na-ata ọsọsọ ndị Igbo be anyị ka amụsụ a na-ata a nwere ihe m chọrọ ịjụ gị na ndị ọcha na-enye mmadụ poison ke ndị na-fabricate poison ndị ọcha nwere ike ịrụ ihe kemikal eji eme another thing mana ndị be anyị ga-emezi ọ bụrụ poison ihe ya mmadụ orie ya ke ndị na-achọpụta the poison ya ka m na-agwa gị na alụlụ nwaanyị nọ na be anyị nwere ike ime ndị be anyị naanị ha edikteti ya na ihe a na iwere ihe a nye ya ọkụkọ naanị ọkụkọ rie ya ọwụrụ understand onye na-abụ dibịa anyị amanwụ ihe bụ poison onye na-abụrụ dibịa ga-amanwụ ihe bụ poison na m ọ bụrụ otu a mana onye ọbụla ga-anwụsị because na onye ọbụla na-abụ dibịa na mmanụ ihe bụ poison
The more you pass over the will change poison now because I believe not to be a man, ma but when a boomer and can have wago. Obuli wu jepak. Understand? Obuli wu na ndị na ya poison na no dibia bia ya poison na lie. Ụfọdụ ga-eweta chemical gbanyere mmadụ na something ogbuo ya. Ọ bụ dibia bojen na bia, ojeno na be dibia. Okay, now 1 minute. Apukwana I'm an answer. I'm to 1 minute. 1 minute. Hello, babe. I'm with my second phone. Hello, babe. Yeah, my iPhone 12. Then I will tell my second phone. But then my phone, iPhone. I'm gonna wear this small phone. We made this live video. Phone can't man now. Just hold on. I'm with you. Wait, hold on.
All right. I don't want number talker. Adwaza. I number talker. Let the monitor volume. Abi. Nda busu abi. This one I got about right? Huh? Wi-Fi. I'm not connected to Bluetooth. It's connected to this one. All right. If onye kwuru ka ọ na-azụ nwere onye a na-ebo ebubo o kwugosi na ihe ọ na-arụ bụ ọrụ ndị amụsụ and ite niile anọ ebe a bụ ndị amụsụ ka a na-arụrụ mmadụ ga ebe agwaghị ihe ma ama ha ma ebe ịgwaghị ihe ma ama kama ihe na-agwaghị bụ for the fact na ị pụtara kwuo sị na ọ bụgo na abịa mee cheki si bịa jide gị mana o nwere ofu ihe m chọrọ ịkọrekt ọ ka mma mmadụ chee dị proud ya dị proud ịjụọ m ihe m na-eme sị gị yes ihe m na-eme o nwere okwu ikwuru dị wrong I will have to correct you ịjụọ m ka ekwuru ihe I will tell you are you there with me
Hello? Hello? Adamadu si the volume. Ịgbanyere mic ga-agbanye ịgbanyere mic gị. Ịgbanyere your mic. Ịgbanyere your mic. Off your mic. Ịgbanyere your mic here. Ịgbanyere your mic. Hello. Can you hear me? Ịgbanyere your mic agbanyu. All the on now. I can give me the money before. Okay. O nwere okwu ikwuru na mma correct gị n'anya asị achọrọ ikpụzikpụ afọ ọnụ. Yeah, live video ka anyị nọ and ndị na-watch ife abụrụ ụmụazị. Intelligent people nọ here. May say intelligent people nọ here. Man, they make screen record nọ here. Even as I speak to you now, that ndị na-amaha na ndị na-amaha nọ here na watch. Gị wee pụtakwuo sị na ị na-arụ ndị mmadụ ọrụ amụsụ n'ite bụ lie, one, and all the wrong. Na mmadụ ịrụ mmadụ awele is not bad thing. Onye mmadụ tụ esoro awele ya rụrụ awele ma ga-etinye mmadụ ọtụ ya human parts. Gị wee pụtakwuo na ha na ite ị na-arụ bụ amụsụ mmadụ one ka amụsụ ya ata ebe anyị nwere more than 500 to 1,000 ite ọ mmadụ niile aka amụsụ na ata. Are you a native doctor? Mana abụ m onye Igbo na. If you're a native doctor, so my job when you jump onto a native doctor thing. Man, you bought him na phone. He do actually no one out usually Egypt na phone here. Understand? Actually, naturally, you here basalo based on workers ya go be had the fan a bank yamo. Iji money work we any in the pussy's edge days the fellow, them as the fellow. Catch them no about it or to me the poem na phone. Because this actually ịkpọ afọ ọnụ. The native doctor, I'm proud number and they do certificate in the medical. Understand? The only thing I'm one now. I demand see I can hear work more here wine here in the menu. And I never heard about hot seat. Madega hot seat, never heard before. Hot seat. Is a hot seat program before? No. Hot seat program, abro question check ajọ ka na ajọ. Enwere ike iche ka ajọ sị gị anụ nwaanyị na-abụ kwụsị ebe na enwere ike na anụ nwaanyị na-abụ. Ama ajụọ gị ihe na-ajọrọ n'ihe program. That is check this eji ihe mmụọ arụ ọrụ ka ndị na-eme program na-ejikwa ihe mmụọ na-arụ ọrụ because gịnị ihe jụrụ m ajụjụ ihe m na-alụ nsị gị na mbe native doctor akwụ ya. Yes. Na mbe native doctor ejubazie m ọgwụ na-agwọ mmadụ awere n'ite o ite ka m na-agwọ ka ogene ka m na-agwọ nke a bụ ogologo akụkọ ka ị na-akọzi ihe a na ị bụrụ na native doctor na ana ọmụ abịa mala ụdịrị ọgwụ na-agwọrọ mmadụ kwesịrị ịjụ mbụ na ma na-atinye aka n'ihe na-eme a na-aha amụ mmadụ nsị gị mba na mmadụ eme ya n'ụdị ọbụla a ga-esi yocha ya sie yocha ya agwa mụ bụ chief security ndị obodo m oke makwara ihe na-agwa gị ịghọtago ịma na ihe currently now na ama fight crime na my community ijugodi obodo m niile onye mbụ ha ga-agwa gị na nna fight crime ejụrụ m ntị anụ crime and ije na vidio m na-emegasị ebe a ma mụ na ndị security na-emegasị agwara m security na onye ọbụla afụrụ na-eme ajọ ife anyị gbara ndụ ihe anyị dụọ ya alụsị gbuo oge. Okay, thank you very much. I must have to thank you for your courage. In my end, a lot of people na they comment and I'm making comment in them muddy there where
na ajụgasị gị ife ifuru na ajụ now. O nwere mmadụ na-abụ nchọrọ ad amara m ndị ha bụ mana ha na-asị m admin. ịmana onye ọzọ m chọrọ ịgwa bụ na ịkachi ọgala ka ogbugbu ya. Understand? Yes. Ihe niile abụrụ mgbe mmadụ were mma maa mmadụ ma mmadụ were egbe gbaa mmadụ. O nwere otu ị ga-esi wee jiri mmadụ kwuo okwu ifu na igbugo imeji onye ahụ. Understand? Mmadụ eyiwezie the person eyi ọ dịka o nwere ihe the person na-eme. Onye ga-eji ebe live video because ọ ga-eji ebe live video mgbe that guy kpọrọ na phone or your brother dey ya. Kedu onye nke one guy added him conference call mgbe my wife na anọ m na my wife was still no way add so conference call. So mgbe mbebe die was the number ya number your brother dey ya. I don't know. I'm going to all my fans. Because I'm already happy. Did again one add the number to his own number. Bomb one conference call. Okay, maybe man more as on call now. Mona ye call. Understand? All my fans, even a wafer. One will be the fans some nina moyam hammer of ma. If you're a bemo tan knock it, one of Luman abuchu. I'm very free to everybody. Add me. I'm trying to add there about on the decline. Do you get me now? Yeah. So all my fans are already happy. Already happy at all. All my fans need a baby, but already happy because hands are in my mouth. What if and I never happy about what if I'm gonna maybe it's like there was a time media we looked at query Noka. Fans said na bamba, but only that query, but fans said they were happy. So na fans said they are happy has nothing to do with the program because again here that be clearing the air. If they clear go clear the air. So you about the live program that no doing is like Yamana is a fellow clear got away. So now fans are happy. Join me this live. Wife, understand? Emana mgbe jụrụ m ajụjụ a gwara ngị na this young man a na-ekwu ihe a na-esi na be m banye ọkada na ihe ọkada ga-anaghị bụ 10,000. Understand? Na ọkada nke a na 10,000 ọ bụ na o si ama nsi no ọkada isi Enugu na buru gị na-ajọ ọka na kwe ma efu na ada isi na side Eziagụ be anyị na buru gị jebe ọka ịma ihe fuel na ada going and coming back. Understand? Yeah. So abịa n'ime ya now. This young man in Afunan bed very, very far from my side. Understand? Yes. And now you will phone Kita Boba and Ziago, Nana Bundo Belago, Mana, Ziago, Bagote Wobelago, Mana, Bulibu. Or when the Bebo Sindo Belago Colago, because the mother if gonna befa. On Hana Cho Belamon, Hana Chowabo, on Hana Chowi Colombia. Do you get me? Obugodino, what the enemy of village, Kitana, no more Kaga Bobana phone. So I'm Yeah, fellow. Wait. 1 minute. Jepa abatago eze fellow na-ekwu na ọ security officer. Ọmọkwa na eze a na-abụkwa security. Okay, man, eze a is also a security officer. Nka nna amalọ. Eze a na-eme ihe nke ya. So, ikwutuna ga because na ịbụ security officer that na ihe ọbụla gbasara crime. This very man a na-ekwu kịta eji now bụ the head of security officer na be hakwa. So the kunu niile na-abanyechazi into security to monitor the situation. But Obudia Campbell, I'm not here to be against you. Ekenerungi for coming to this. Ekenerungi for coming to this live program. Here never is close to 600 people. Yeah. And no matter whatever you said here is going to go a long way to clarify you. Yeah. Onye na-ekwu bụ ezi Igbo nwata ibia ọkpa na mbarago onye Enugu ukwu yes all group I like him ka isi bịa ebe a mgbe ị bịaburu ebe ị bịa n'ụjọ mana ọ nọkọtara etigheta ịchake and I like him that spirit I like him that spirit bata gị n'ime na i were ya dị bold. After Barakaba, I say, speak out. Now, yeah, but they quickly. Oh, when I jamo. Oh, when I got me maybe Sabia first. After me maybe Sabia. Galako, Bubia, understand. Oh, what you get me mother, Kalam money, or Kalam money, you be the person of Mao.
You can't manage your life with the person because he didn't have from the very year. He didn't have from the what he had the piano. Oh, when dog begin to hatch you make here now. He had got simple no, yeah, make good to the daughter, no, yeah, make good to the daughter. The water go abu mother mother, Japa, Gobo, no, Jen, my video. She tell her, join my video, Mambido, maybe her name. Yeah, man, here, mother could not get a PIB. Understand? Jegodi Jagabe, now, woman did the man do men and a man dog kitchen, man do whatever, man, del yobana. Oh, my bed, the fellow Nequia. What did no more teacher of my trouble? Okay, Barabara na-ekwu okwu ka open up onye nnabata kata ama ma afa Barabara. Okay. Let's go. How the go outside is it? Oh, onye batara ọfụrụ ya mute your microphone ya. Go on. Okay, now as a fellow, gee m ntị, enwe m chọrọ ịgwa gị. Ịma na this very issue now, anyị dị lucky that na this man na ejidere ya na ndụ. And the ejidere ya na ndụ. Na go funny na asụ ọfọ na. Na this man kwesịrị itugo dị n'aka ka ejide. Understand? I know him na club, ya mala mo onye ọba. I don't know, I didn't make club. Money I have onwe ebe m chọrọ ịgwa gị okwu. Okay. Ka i buru ya n'obi. Now, aka ji ya. Ọ na-abụ aka kparụkwa ha anaghị abụ eze kuden. Edina ya ọzọ ha chiri. Mba, ọ na-azụ ekwu onye chiri ọzọ ha edina ya ọzọ ha chiri. Are you get my point? Yes. Anyị afụgo onye mbụ, fụ onye abụọ, fụ onye atọ. Are you getting me? Anyị afụgo onye mbụ, fụ onye abụọ, fụ onye atọ. Ma ndị sị na ha wụzi content creator. Na wowo niile ha na-agbọ na social media. No content creator ka ha wụzi. Na wozi na ha na-aba mbọ ọgwụ. Ma ndị sị na ha ga-egbu mmadụ na 3 days. Ma ndị sị na ha ga-eme nke a. Na gị gwọ ọgwụ egbe, onye jide egbe bịa ịnarị egbe. Ịghọtago? Ụmụ ndị dara umugo gwọ ọgwụ anwa, egbe tụ ha nwụọ. Are you getting me? Ma mgbe aka kparụziri onye ahụ, ọ sị gị na ihe niile ọ na-ekwu content. Are you getting my point? Now, sọsọ obere ejidere nwoke ma kịta, o dị na-ego na ọbụ ọzi dibịa na ọkịrịka ka ọ na-ere. O jizi ọmala ihe ọ na-eme na ọ bụrụ dibịa ka ọ bụ. Maka ọ bụ na ọ dibịa na-anya onwe ya. Ọ ka o si adị nneki ma nwa ya kwuo. Nneki, ọ ka o si adị ya ma nwa ya kwuo. Are you get me? Onye aka kparụ, okwu eri ọnụ. Okwugo na ọkịrịka ka ọ na-ere. Mana last week ọ nọ na social media na-aba nke ọ ka eme. Ekwu ka ọgwụ ya si adọtu anyanwụ. Maka ọgwụ ya si eme nke a ka o si wụrụ dibịa nke a wụrụ nke a. Buru ka aka kpara ya. Ka m gbatịgharị okwu a ka i wee jụọ ajụjụ a detuo ya daa. Na ihe m na-achọ igwe eze Fero bụ na aka ji onye a na ndụ. Ọ nọrụgo ọkwụwago ka ukenu already. Ebe ọ nọ kịta ọ na-ha ekpopụta aha and my phone ya ma everything dị intact with the security operators. Ifo na relocate gị to Enugu. And onye ọbụla ya na ya nwe contact just like you afụgo gị na ya ọgụ a na ebe a na-agwa anyị that na ọbịbịa ọ bịara na be gị na ịmara onye ọwụ na mere ya invite. Are you get me? But the investigation continues. They will trace him out. Mana ya na-ekwu okwu ya jee paak ajụtago gị ya somehow. Ọ bụ na emeche because na some of you now but the major people a ga-scrutinize from him. Jụọ ya personal question. Ọ bụ na emeche ọkpọ ga-afa si na ọ maara onye bụ na gị na ya mekọrọ ihe. Enwere ike ihe nọ na that club a na-ekwu okwu ya afụrụ ha. Are you getting me? No. Kedu ka ọ ya si dị from ihe ị na-ekwu now to ihe nwere ike imeche mee. Jee paak emego ka o si jụta gị. Ka anyị ga-agbati ya azụjụ ọfọ ihe mere n'ute eze ana wee jụtụ ya esi ya na eze ana na vidiyo na vidiyo ya na o kwuru sị you are well because mgbe ọ na-abata ọ nọ fa isi na ịmaghị onye ọ bụ and the photo before na ihe am the first time na and he mere occasion
or how can somebody come occasion uninvited? They have got one, two. Then they might be uninvited, not far. Give one see outside. Happy over the occasion, be outside. Ebonye say the tent, na kwegu. They may welcome, and this in a maho and his phone number. How come did he come your event uninvited without phone call? How did you send the invitation to him? Since you said you don't have his phone number, I'm coming. Then now no neighbor who's moving now 1, 2, 3. Okay, I can no say no new camera. No, my very good friend. About that acronym. About that yes, that singular word. I say, I'm coming. And Mabia, all of the Bible say, this is David, this is my beloved son, in whom I am well pleased. On of fire, a happy men and timbers of people on the occasion. Able occasion they put outside. They are welcome when night or not or Unukodo, Mark what ya, which means Marco, Madam Marco, Madigos, no one gay, a bahaforo, no about your friend. Like I, now when you're going to say, yes, what are my friend now? Oh, yeah, no, what are my friend? Come on, open only a name here. It's a simple question. Okay. And there's a fellow before you go when we enter a jogging. Ndidi be on a zago, unanokwana union. Yes, I know a union. Physical Dibia Deka on the caliber of this guy. Anya fugo his level, for his activities. Man a level ya gbagotero na that ezago obugodi na obuho na Enugu state niile ma na obuho na Igbo niile. And the Guinea no na the same ezago. Man you know here now why that you don't know him, you never meet him before. Why Nunu Nchabu Dibia and the high caliber Dibias in Ezago is no relationship. And Nunu na the same meeting. Obugodi na oburo club, ka union ndi Dibia, which I know that he exists. I want to hear now. You got watch and the Dibian there's Yagunina Nina Kunita when me. How about to get back? No, yeah, that meeting the fact. Now, meeting open and the Dibian and as Yagun or Dronia. Understand? Number one. When now, Juja Park, now, Nihan Chori Jugi. We met a wedding last time. Yes. But another need a dialogue men a wedding. No go match a hand in invite. By the canal need a water. Yes, yes, because age improve. Amateur and that in wait, I'm coming. Wait, I'm coming. I can't say go again. July. My wedding not strictly by invitation. Go and check my IV. Only I'm gonna be and I never invite. I bounce to the house. Strictly by invitation because number one, I have friends. My wife were friends. My father were their own friends. My in-law were their own friends. Then if the Bible, any go her card strictly. Open for that, always and never outside about that's why I call them into and the because here you have strictly by invitation. I'm gonna go how many people see in me, and I'm gonna go dancing. And when there's the now person na phone onya korowe. And then if the Bible, I may send them. I may give them strictly by invitation. Okay, Jepa, go ahead and try you now. After you met your wedding agent and get you a land. Yeah? I'm quite not check a land now where you could and none, I'll bet you dig none. Can you dig about a quick none? Can you hear? Oh, where check a land could take it. Yes, I have phone, we have no way to come and I'm mom and just one. I'm number one. Check and clear that. Yeah, I seen a more to put one of Persia today. Na happiness I wabn there some of especially more on one good fellow. But na eze fellow mana chikala na je park anara adu ofuoro chikala na je park anara adu ofuoro it doesn't matter. Understand? It doesn't matter. The only thing but afugo kwa na yana. Understand? So no zo dikibia Chikala and for that wait, I might be a Chikala and for the day may invitation with 21 years.
forget ya o were days na Chikalan so akwabia Chikalan na me invite am I didn't pay na now onwe ihe nchọ ịjụ gị na otu amụ a kịta na anụ bụ eze follow no na ọ bụ kịta na na mụ na gị jam ọ na Ọnịsha na ma mụ na gị jam ọ na Lagos na nsị gị jee park nchọ ka nkwe gị n'aka na ị ga-ajụ na mama nkwe gị n'aka nna m ihe n'anya like na Jepak ihe ga-asị ya bụ na gịnị ya ada alụ ofu ọrụ na onwe ihe o kotere people will not look at you. I'm coming. Somebody not here. Okay, now. Dịka gị na gọvanọ eziokwu na nna anọ now na ọgwa ihe gọvanọ eziokwu kotere now otu ihe nọ kịta na chịchọwago abụ Jepak adị ka nna ajụ gọvanọ eziokwu kote ihe a na-ajụ gị ihe ndị gbasịrị m na onye a eme simple amaghị m ọ amabe mmadụ ịpụtasị abụ mba asị gị from today from tata nna agwa gị okwu ruo tomorrow na ma amara onye bụ onye a and na ịbịa kịta na ịchọ ka m send ọrụ gị ebe m mere ndị mmadụ invite ndị bịa na agba m nkwụ m invite nka ya send kwere gị ebe m kwuru okwu na social media wee sị ndị nne ya ewu okwe kaadị ha ewe n'iwe ma ndị ga-etikwe mmọnwụ bịawa ma ndị ga-eme ihe niile bịawa steeti dị iche onye nwa ha esi outside bịa gị nwasịrị outside pụta ozugbo na-eto wee kene asịrị mmadụ na-eburu gị n'anya mmadụ mere ihe ọjọọ na be m ka m nọ ebe ọ bụla m laikiri ịga na be m mma gị ọ bụla be mmadụ ka m nọ n'ime ya and otu m si wee kwụ ya n'aka otu m si kene ya ka m si wee kene ndị ọzọ understand Igbo na o nwere okwu this your friend kịta nọ na destiny kwuru now wee sị that na ọ bụkwa na ọ nwee ihe ikotere akpọbi ya na ihe a ga-eme bụ chitres ofe nọmba ọ bụrụ ya yes chitres ofe nọmba na ọ bụrụ dịka na 2023 wee ruo today mụ na gị nọ o nwekwa kọọlụ ọbụla mụ na ya nwere ebe ọbụla a na-akpụje ndị mere ya sịkpụje m ebe ahụ na mma dị happy maka I'm proud and amaara m onwe m I know myself. In my head, you like this night broadcast. Bona, then I watch the I'm at 700 and they are not. The only thing you get mebo, man image ote no keta. Ihe ọ bụla ị na-emekwa n'ụwa ka ọtọ na-eme ya. Ebe a na-eje n'ụwa ka the very far. Okay. Okay. Imejukwa mụ abeze pero one of the jag. Akwa ugwu m ka ị na-akpụ na. Ọ ga-abụ mmadụ mekwa ego owute ga emekwana ya mmadụ ngwachere gị na-akwa ọ bụ friend ebe ọ bụla ịdị na go Ezana gị na-akwa ọ bụ friend well ịma na ihe gbasara nke akwa now ijugodi akwa I'm coming there. Go on. Hello. How the network here? Hello. Go hang. Now ya Jepak. Ihe m chọrọ ka eze fele wọta bụ na ya na onye gịnị ya like otu gọvanọ eziokwu nọ kịta na ma Chikala eji matụ kịta gị na Chikala ada arụ ofu ọrụ enwe ihe Chikala mere kịta onweghị ego na-ejewe gị anya mana ọ bụrụ na mụ na gị bụ enyi ịbụ businessman bụrụ businessman a sị na m tụrụ ngwaahịa ejide ngwaahịa m na-egbe ka ọ dị n'ime ya ịghọtago people will look at you Jepak sị na nke ịbụ enyi nwoke that means na ị na-atụkwa the same egbe. Look at what happened now. Look at what happened now. Ajụrụ m ọsụ na ya na ya eze na amarọ and ọ bụrụ enyi ya wee jụọ esi oke gị na-akwa ama ọzaza emejiri aka kọtụ mụba amụ ịma na ọ na-ajọ njọ n'ide anyị mmadụ idiri anyị ọ bụgo na onye a bụ your friend dị na onwe ihe o mere like gọvanọ eziokwu na nkịta nwee ihe o metere kịta wanye na mana mmadụ abụ friend ịghọtara wanye na mana mmadụ ya bụ friend so onwe ihe o metere today ọ mụ ọpụtakwa mgbe nkwuo public si nna na mma m onye as my friend but amaghị na ọ na-eme ihe all the simple as ABCD
that the only for my friend, but now only everybody had it. I'm you can't deny somebody get the call no free. Uruze goes was a problem. It's an Emma job or what are you mega accused? Na ni boom mother or the boom mother. No, name where I'm a man, mana, open on the me your job. I'm has a bam no the me. Man, no matter what you at the same club. Does not mean that na Hana no coffee. What I am maybe best make Diego. Man, never will not at the same club, mana. I'm only money because now over village that have the same different cities and different towns. JPEG went to and make an egg. Make it Easy. I ain't Jobu. Oh, jelly crusade. Father Maya. The crusade, Father Maya. Crusade DJ. Crusade DJ. What the each? Yeah, you meant to say, you meant to joke. Gamsaga. Yes, Gamsaga to draw. Reverend Father, their adoration. Direct Gano, Diana Father with the adoration. Marco, Hannah on Hamaha. Hannah Amaha. So, I don't know about that. I want the father now, Bia. Father and I, man, I do to know father, does know ye, aqua father, where Bia, Yana Yakene. Because the must na adoration, the father Abia, the father Nabia. The man individuals are adoration, can the father hold on Abia, based on how like Yafan and Bakaname, Abia, so no, the maybe the crowd, a metrical adoration or Jack and Afan and Baka. So then the way Jabuna, where's the fellow? Melee Omelo one in invite based on Emogine may promote. You're inviting everybody to Ibia celebrate, yeah, in. So you'll be an old lake in Oyobana. Wait, the one guy I'm not this guy on Kai or Goof or some people to decline. Now my own wedding case na maybe strictly by invitation. Am I here? Am I here? Come across, should I show you? Am I here or something? Now my no more even know whether na hall on 3.5 million. I don't be made without invitation. Oh no, but invitation. If you are not invited, bouncer from 12 bouncers. 12 bouncers where one he lost. Here to because of my ex, but and I don't want anybody to come there and cause any problem. 12 bouncer and the one he lost of soldier. Dobe madana, but dobe cardinal, dobe onion cause on one them mother here. Only open and confirm from me will not enter, and nobody entered here. All these people in the table, my family, my friends, my wife, my in-laws, my friend, and others. Oh, what I better deal without my invitation? All the strictly. That is why some people do here. In fact, some people don't agree come because I made it open. Only even if I gave him IV with 21 years. Strictly on IV. So don't come and use my wedding and talk rubbish. But my wedding, I can't go level in public. I can't go level in public. Jepak, you or as a fellow can ever. Okay, now, Jepak, we enter a drama and as a fellow guy. Yeah. Okay, for Madi occasion, may he invite him with level. Are you get me? Yes. Level. Name invitation na social media. Onye si ebo sinya biawa. Nkanwa diche. Like as a fellow back, that didn't chorejia. Now we just go occasion may he invite because at least now you are potago. Isi senitego. In face you don't show. Are you get me? Now the occasion may invite him with level. Oboro madu nine. And you cannot tell me that now somebody like this guy educator, yeah, the occasion may he invite. It's not possible. Or drop possible. Because this type of person, Abugonye, in face, you don't show. Yes. Oh, yeah, mama. You can never go occasion uninvited. Are you get me? Yeah. In a occasion uninvited, any level for that. It's not anybody. All depend. Let me read that. Or depend. No, let me. Depend on your level. I'm coming.
Caller, wait. I want to read out somebody's comment here. In your own. Allow other commenters to comment so I can read their comment. After you have messiah. Also, a dibia cannot go occasion uninvited. So telling us you didn't invite him, I need to look into it. Why didn't why didn't talk immediately? This happened until people bring out your video. You start doing the live video. Also, you would have do this video since. So why defending yourself now until people bring out the video? Yeah, so ihe na-ekwu onye anyị na ya na ebe a na-achọ justify na mmadụ na-eje occasion emeghị invite ngwa gị na onwe level. Are you getting me? Say no, yes, I mean, mana wale occasion mmadụ ga-eme is based on each bank, you know, yeah, what a connection, what influence. You have to go because like let's say go on now, mom level, gonna me now, and they man were high influence of people, and they man and if no me, yes, there, scarf kwa gina can you follow musician or you do that based on him or go through it's a quick picture. Mmadụ na-eji ihe eme ihe invite mana ịmago na ije ebe ahụ na ọka ije narị anya na ọ bụrụ ka ime itie dị celebrant otu ihe nọkịta na oge obi kubana na-akwa mama ya. Are you getting me? You are not invited. You are not part of the very important personality emere invite there.